makande de maneto gene na foja onye nwere kuyo galeba kona danoda emerenu emenala ifuga mbakwanu aba onukulu njoge meche tube ugo aha Ifediche nye moba oba ndị nsọ akpọwo linya chawoba oba ndị mozino monyuku monye nta gemecha n'oge doge ọgwa mmanụ janụ ngene kulu nwangene nwo onwe mujulo jeji twaja emechenu ofome jeji twaja onye nọ n'etiti anyị bụ afọ m bụ Kizito ịchọ eme ka ọ tọọ ụtọ si m Kizito nwa mama ya Kizito nwa mama ndị enwere bịa n'ụbọchị taa na ihe onyonyo Ifediche ka ihe kpatara iji bịa ebe a n'ụbọchị taa ama m ọtụtụ ndị mmadụ so na ya bụ ejije ama m mkpọba afọ mana ama m ọtụtụ n'ime ha ma ndị nọ na crew ma ndị nọ na cast amacha m ha so apart from that ọ na-amasịkwa m ụdị ihe dị etu a si n'obodo anyị bụ Enugu apụta ọ na-enyere obodo anyị aka na-enyere the industry as a whole aka ọhịa anwụlị ịbịa ebe a so mụ onye na ebe a go ticket nọrọ ebe a na-ekiri ya bụ ihe onyonyo bụ obele nkwado mụ a na-enye ụdị ihe ọma anyị na-afụ ebe a ị mara a na-anụ premier ndị akachemia bụ na Lagos ka obi dị gị na premier maka na ọ dị ka nke a bụ premier nke abụọ a na-eme na ala Enugu steeti ka obi dị gị na a na-eme ya na Enugu steeti ọ bụ ofu ife a ka anyị ka na-ekwu the fact na ihe a na-eme n'Enugu steeti na-eme n'ala Igbo bụ ihe na-amasị m ọ bụgodị na m amara onye ọbụla nọ na ya bụ ihe ejije ọ na-amasị m na ihe a bụ n'obodo anyị ka ọ na-eme ihe anyị na-agbagbu ụgbọelu eje Lagos ekili na TV ka bịazi na ebe anyị bi ihe anyị na-afụ o gosi na a na-enwe otito that's growth na ihe gbasara entertainment especially the film industry na Enugu na South East ọ ezigbo ihe ana ama m na ya bụ ejije ga-abụ ezigbo judging from ndị dị involved ama m na ọ ga-enwe ezigbo isi ka ihe nwee ike ịgwa ndị be anyị na-adị asọpọtụ ndị na-eme ọdịka ihe ọ bụrụ na na asọpọtụ ụdịka ihe a ma na ihe m ga-agwazikwa bụ na ịgba amoosu nne keki dị n'ụbọchị taa biko nwee ike ịgwa anyị afa gị aha m bụ Chinenye Moses ndewo na ịbịara ebe a n'ụbọchị taa ka obi dị gị ebe ị nụrụ afọ a fim Ifediche ka obi dị gị obi bụ m sọ aṅụle maka na nke a bụ izizi ngalaba AGN Enugu steeti na-emepụta ụdị ihe dị etu a nke a bụ izizi ya bịakwa bụrụ n'oge ọchịchị Brown ene so obi jupụtara anyị ncha na aṅụle onye ọbụla na aṅụle na Ifediche abịago ya bụ dịka aha ihe njenje a si dị Ifediche nke a pụtara na Ifediche abatago na AGN ọ bụrụ naanị na ngalaba Enugu mana AGN gbaa gburugburu ihe dị iche adịgo ọ ihe nke a pụtara maka na inebe ihe njenje a ọtụtụ ihe ntọala Igbo a ga-amụta na ya karịrị akarị ya mere anyị ji nyopụtache ihe echefuru echefu ihe ndị mmadụ amarọ gbasara omenala Igbo ọ bụ ihe echefute ọ bụ ihe mere ọ bụrụ ihe dị ka m ga-esi kwuo ya n'olu oyibo asị na nke a dị different nke a bụ eji amatụ so ana m ekene Brown ene our dear president na ndị otu ya niile ndị niile jikọrọ aka ewe mepụta Ifediche ka Chukwu gọzie fa na ha enyedo Enugu aha n'ụzọ dị iche
n'ezie aka bụkwa na ihe dị iche, anyị na-ekpekwere ekpere ka ihe dị iche dịkwanụ na AGN. Mana ị nwere ike ịgwa ihe mere iji si ka ị bịa ebe a n'ụbọchị taa, ka ihe ị hụrụ na ihe onyonyo a mere iji si ka ị bịa ebe a bịa nyere ha aka? Ịma a sị na oke ihe eme obodo agbazuo, oke ihe eme mmadụ apụtara ịma na ihe abụrụ oke ihe. Ifediche bụ oke ihe nyere ngalaba Enugu AGN. Ọ ya mere imirikiti ihe a niile jụrụ ebe a ji ịbịa kwado wụ ihe ahụ ndị na-ahụbeghị ya ga-ahụ, ndị nụrụ na ntị ga-ahụ n'anya. Mụ onwe m nụrụ na ntị, achọrọ m ịhụ n'anya. Ọ bụ ihe mere m ji nọrọ ebe a, maka na ụda ya abụrụ na Enugu steeti. Ụda Ifediche dara na steeti, daa na national, daa international. Ọ ya bụ Ifediche. Maka Ifediche ihe gbasara Enugu AGN erugo mba ofesi. Ọ bụ Ifediche rere ụzọ ahụ. Ifediche ka eji mara na-enwe ihe dịka AGN n'Enugu. N'ezie anyị na-ekpekwa ekpere ka Ifediche a butere anyị ihe ọma, butere anyị aṅụrị. O butego ihe ọma already. Ọ bụrụ maka Ifediche ụzọ Ifediche dịka ụzọ atọrọ atọ ndị mmadụ ga-esi na-aga ejeta ife ọma ewenata. Maka na ebe ọbụla ị kpọrọ Ifediche, onye ọbụla nọ n'akụkụ ya atụgharị si na amakwa ma ebe onye a si abịa. Ihe ọbụla ị na-achọ emeelụ gị ya bụ Ifediche. Dewo na imechara bịa sọpọtụ ha na ihe Ifediche a. Ọba ndị mozino onye ukwu ma onye nta ga-emecha n'oke oke. Ọkwa mmanụ janụ ngene kunu nwa ngene nwụọ ọnwụ emujulo. Kịta anyị na nwaada Ekowa nke m dele m. anyị nọ ebe a kịta ebe a na-eme ihe onyonyo Ifediche, ka anyị jụọ ọnụ ya ka anyị kọwaa ka ọ kọwara ihe mere o ji bịa ebe a n'ụbọchị taa. Nwaada biko nwee ike ịkọwara ihe mere ji bịa ebe a n'ụbọchị taa. Okay, na mbụ bụ na ekene m Chukwu na anọ m ebe a na mbọsị nke tata. Then nke ọzọ bụ initially amabụrụ m na ewe nkiri ya movie tata. My colleague nọ n'ọrụ mgbe chat m up na mgbede taa wee gwa m maka ya. O wee sị m na ọ ebe a na-eme cinema movie na the base, and amabụrụ m na the base na dị na organize cinema movie na dị na-eche n'ọsọ Spa maọbụ Shoprite. So gwazie me and say okay, no problem, natazie permission. So we bịawazie, so yeah, but I'm tata and I'm a lover of movies, so that was another thing that keened my interest to attending the film movie. Dịka afọ ihe onyonyo a bụ Ifediche, o nwere ihe dị iche mere ji sị m ga-abịara n'ụbọchị taa ka m bịa kirie ihe onyonyo a? Na nke mbụ bụ na amadị m na afa the movie bụ Ifediche. Majorly, ihe dum ji ebe ebe a bụ because I'm a lover of movies. I just like once it's movie, especially cinema experience. There's always on the way Ifediche from cinema na nke nkiri na my phone. So also mgbe m bịarutere ebe a, mgbe nọ na-ene ya wee fụ Ifediche. Otu ihe njiri like movie ndị Nigeria baa ya bụ na o wee ihe na-adị catchy na their names. Ọkacha kịta Nigeria toputego more in their movie industries, in the movie industries, ha na-eme ọfụma. I give it to them 100%. They are doing very well now. So men for the alpha Ifediche, kiriche the cast, ndị na-act the movie, I felt like, wow, I can't wait. So Ifediche definitely ihe ga-adị iche na ya bụ oyoyo. Sometimes we are trying to copy others, trying to do things like others, not knowing that all of those things we are looking out for 9 million vine. So before I hand this mic over to Amarachi, another round of applause for Ifediche. If you feel it is deserving, make it louder, please. Thank you very much. On this note, I will hand the mic to the beautiful Amarachi. Igbo kwenu. Ụmụ nwoke kwenu. Enugu kwenu. Ndị ọtọ bakwezu ọnụ. Amara nkwunye bụsọ mmadụ na-esi. Ọgbakwa m akwụnye o. Afọ mbụ Ada Igbo niile. Oge afọ mbụ Amarachi, aka Ada Igbo niile. Anụrụ m maka ọmalịcha ihe ejije a.
oje akwụkwọ. Arụka m esi Lagos wee bịa Enugu nsụ oyibo na Lagos nnatakwa ebe a na-asụ oyibo ife na ife ahụ ka ọ dị ma mmenwu ya ọ baịbaị nọ. So anọ m maka ọmarịcha Ifediche a produced by our very own Brown and we see all the way wee bịa ka m bịa fụ movie a n'anya face to face ka m soro na first people to watch this beautiful movie. Hopefully enjoy the movie. If you enjoy this Ifediche, give the cast, the crew, a very round of applause. Okay, thank you so much, everyone. That was really for coming out. Gentlemen, beautiful people. So,